Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite maọbụ kpọọ m Akachukwu. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa, gbaa afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na Ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ principles of success. Yes, pay attention. Today's lecture, anyị ga-eme ka the bandage dị n'anya gị dapụ, maka na ọ bụrụ na bandage dị n'anya gị pụọ, nwee ike wee fụ ụzọ ọfụma, wee ghọta the principles of success. Gịnị ka anyị na-ekwu maka ya? E nwere principles of success. Align onwe gị. First of all, ihe ị ga-ebu ụzọ megoro, align onwe gị with the principles of nature, align onwe gị with natural forces, then ka e wee nwee ike duo gị ọfụma iji wee kụziri gị how things work in creation. Anyị kwuru na enwere principles of success, and once you key in into those principles of success, believe in me, you will be successful. Nkụzi a dị very unique. Pay attention. Ọ bụrụgo nnọọ onye ilo gị, mee ka eshọrọ onye ilo gị nụrụ nkụzi a. Most of the times, you keep on blaming others for your failure, you keep blaming forces, spirits for your failure, but nke bụ eziokwu akụrụ mmiri bụ na gị nwa na onwe gị bụ the architect of your own problems. Before we dive into today's lecture, echefuna na anyị nọ na month of August. Our group ritual for the month is still ongoing, and you can join us anywhere you are all over the world, maka na ike Chukwu zuru mba dum. Yes, distance abụrụ ebari ya na ọrụ mmụọ ma aja anyị na-achụ na temple. N'isi ụtụtụ, ejegodi m chụọ aja, gụọ ọfọ, kwubie okwu n'isi ndị sonyela ya all over the world, the friends of the temple, children of the temple, members of Ọdịnala Restoration Evangelical Mission and consecrated group. Etu a ka anyị ga-emegide the last day of the month. Anyị jee na mmiri kpee ile ọma n'aha mmadụ dum, bịa na temple kee uke, kee ndị amoosu n'aha mmadụ dum, jee n'ebe nchụaja gbuo ebulu mee sadaka. Nwanne, chụwakwa aja, maka na aja karịrị ọgwụ. Anyị bidoro ịchụ aja ihe karịgoro 3 years. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media ma ọ bụ even n'Eziokwu TV, maka na ọ dịrọ necessary. Mana ike nna ya agwa gị na Chukwu na-emere onwe ya aha, maka na ike dị na aja a na-achụ n'igwe. So ọ bụrụ na ị dị interested n'isonye na ihe ị ga-eme bụ chat m na WhatsApp, forward ya three prayer request and token, then you will support that saraka. Anyị ga-edebe ya bụ three prayer request n'ọta, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi m. Nke a bụ nke ofu. Nke ịbụọ abụ, before ngwa phone number m, ọkwa nke ịbụọ abụ, ọ bụrụ na ị bụ child of the temple, echefukwana na aja anyị na-achụ, that is annual festival anyị na-eme every year. Nke this year bụ na September 16th ka ọ ga-adị wee mee, and nke this year bụ special festival. Echefukwana na festival a na-abụ na arụ ọbụla na-abụkwa mgbe Ogbuefi Eze-Ana Ugochi eji eri ji. Nke this year bụ special festival maka na ọ dị very special, maka na ọ na nke this year na September 16 anwa ka anyị ga-atọ nta na place of worship of Chukwu Oke pụrụ ime ihe niile na temple. A tụrụ anya na onye ọbụla bụ onye child of the temple all over the world, and even our fans ndị chọrọ ịsupport ya bụ building of that place of worship, the unique, the first of its kind all over, yes, all over the world. Now, ọ bụrụ na ị dị interested isonyere anyị, ị ka nwere ike isonye, ọ bụgoro na ịwa our fans. Mana echefuna na ọ bụrụ na ịwụ child of the temple, na ọ bụ ihe kwesịrị ekwesị na ị ga-contribute ya quota towards ịkwado ya bụ festival and support the consecrated place of Chukwu Oke pụrụ ime ihe niile anyị na-akwado ile foundation ya. Now, ka anyị gaba n'iru. Ọ bụrụ na ị nwesịrị ajụjụ ị chọrọ ịjụ, maọbụ na nkụzi a, maọbụ na ọkwa mmalụ, chat m na WhatsApp 08057837672 maọbụ 08138243871. Now let's dive into today's lecture. Nkụzi a ama eto ogologo, so pay attention. Gịnị ka anyị na-ekwu maka isiokwu anyị, principles of success? Anyị akọwara na ihe ọbụla nọ n'ụwa enwere ihe na-ajụ ka just mee, enwere program bụ ihe niile ụwa na ọdụ ka ọ nọ under autopilot. Now, why you are facing so many challenges is because you don't understand how things work. You key in into that principles. Chukwu Okike pụrụ ime ihe niile, after creating the entire universe, he created his angels, gave mandate that whatever any man sow, so shall you reap. Galatians chapter 6 verse 7. Onyekwa anyị principles that what we should know. Na ije na akwụkwọ Hosea 4:6, ọ sị na man, if man, na ọ bụrụ na if you really want to change so many things, look for vision and knowledge. Yes, man is suffering because of lack of vision and knowledge. That is the thing. So ihe ọ pụtara bụ na you make the effort yourself. Ijekwa na akwụkwọ Matiu, ihe m ji ekwu otu akwụkwọ nsọ a maka ndị ga-asị kere ebe ọ dị n'akwụkwọ nsọ. Yes, ọ na-abụ nche ịma atụ, ihe m eji maatụ bụ ihe ịma ma ebido kwuo otu other spiritual books because egobere ya. Now, ada maara m na 80% of my audience have come across Bible directly or indirectly. Gaa na akwụkwọ Matthew 7:7, ọ sị, "Yọọ, ị ga-ayọta; chọọ, ị ga-achọta; kụọ aka na a ga-emere gị." Meaning you seek, you ask and you do the needful, knock. Yes, Chukwu Okike is not Father Christmas. If you like, bido kịta mewe fasting, bido tata chụba aja ọbụla, bido kịta ruo 100 days, o nwere ihe ga-eme ka ị pụta ụtụtụ meghee pillow gị ma ọ bụ nye pillow gị fuo ego. Ọ dịrọ possible. You know why? Because ego is a principle. Ihe nwere principle esi akpata ego, and ego bụ legal tender created by humans from various countries. Now, o nwere principles ị ga-eme apply ka ị wee nwee ike break the yoke, yes, the bandage that is holding you. Start from the spiritual angle. One, the spiritual control the physical, meaning that before anything will happen in this gross material world, ụwa na-afụ anya, it must have taken on form in the spiritual realm. So when the thing is still in the spiritual realm, you can do one or two to upturn it in your favor. Now, ọ bụrụ na ihe chọọ imenụ in life, even if na-edegoro gị na ị ga-abụ onye ga-abụ odogwu, na ị nwere akara aka ọgba, bido na ozizi a na-ezi gị, bido n'afa, bido n'ozi a na-ezi, prophetic ministration a na-enye gị from time to time, na ị ga-abụ odogwu, na ị ga-adị otu n'otu. Edọtara m mgbe nne m na-akọrọ m akụkọ mgbe m gapere mpe, mgbe 10 years, o wee na-asị m na o nwere ozi eziri ya, si ya na nwa ya nwoke a ga-emecha bụrụ odogwu, na ọ ga-emecha dị great. Ịghọtago? Ehe, na-achịgharị ya n'obi ya. Mana ana m achọ ịkọwara gị mụ na na-ezigodoro gị ozi na ị ga-adị oturu odi, na ọ bụ n'afa language na ị ga-adị nnekwu, mana ị work towards that your vision and your dreams and that your destiny, you can never come to your manifestation. Yes, be it who. Mana ihe m na-achịkwa ka nje with the principle. One, mara ebe isi bido, mara, read the family happenings. Mara ọ bụrụ na ya family nwere history of rise and fall. Mara na family gị o nwere history of the poor, poverty, to the extent na ndị dị poor na-akpọ ụnụ poor. Yes, you need to break the yoke. E nwere so many things, principles ị ga-etinye. One, think, bido mewe something dị different from etu ndị mmadụ, ya uncles, ya fathers and everything si eme. Nke mbụ, mara na ị ga-work hard. Two, discover one, be aligned, align yourself with mmụọ gị na ha chi. Agwabugo m ụnụ, create time for your spiritual exercise. You know why? Spiritual exercise bụ the only time ị nwere iji kwunye onwe gị n'ọkụ, oge gị na mmụọ ji akpa nkata, oge gị na mmụọ ji ya akpa kere ihe ha chọrọ ka ị mee. Ana m abụ mmechi were m onwe m maatụ. Agwara m ụnụ many years ago, yes, mgbe m nọ na Abuja, agwara m ụnụ the first day mgbe m bidoro ime meditation. Meditation ka m mechara na-ajụ wee na-asị m na meditation na o nwere opportunity ga-abịanụ, I should pay attention to that opportunity when it comes. After ka m mechiri that meditation m na-emewe every midnight, now in the morning around 7 a.m., before 7 a.m., no announcement na ọ bụrụ a seminar announcement. And that seminar announcement, according to that announcement, ọ sị na naanị train ndị mmadụ na online importation and online seminar for so many things, online programs. Now, if someone is interested, he said there your name to so so code. I did that and I was given a preservation number. That particular Saturday, I attended in Abuja. I paid 5,000 naira to attend that program. Believe in me, mana before then, all because of na m na-eme meditation and there was, it's not, and whenever the announcement, immediately the announcement announce ya, obi ngwa m na this opportunity announcement emekata is meant for me, I should grab it with both hands. I attended the program. To cut the whole story short, that program is ihe nyere m aka wee mata ka m esi wee nọ na Nigeria wee na-atụ na-azụ ahịa na online from eBay and other refurbished companies m na-azụ ahịa na US. Anọ m na Nigeria na-azụ ma laptop, ma used laptop, projectors and rest of them, na-atụnatị ya ana wute ati ije na America. Ebe a ka m nọ emụtakwa etu m esi wee nọ na Nigeria na-atụ charger, laptop charger, laptop battery, mouse, etc. from China without going to China. Yes, nke bụ eziokwu na m mere that business under Goodluck, during the Goodluck Jonathan time. I made huge amount of money to the extent that I will be able to put one or two down. in when I was in Abuja. I made so much money from it. When I came back to this Anambra State to answer my call, some of my customers came to me and I gave them to some of those contacts. They paid me. Ntị ọ dị. Now, the same thing ka m mekwara mgbe m batara n'ọrụ ọdịnala, ndị located my business down here. One day na-eme meditation, I was told I should just go and start. Mgbe m na-eme meditation, kedu ihe a ga-eme ka e wee create employment? Because anyị jere m ebe a na-agba ime POS full Bet Nigeria, full a lot of guys nọ ebe ahụ na-asị, "Hey, cut, cut, cut." I was like, oh, iwu owute m wee tinye na my meditation prayers that I was given instruction to open a pure water company. At least I will start there to take few people out of the street. And I did that. And with that vision I had there, I apply it, then my company is doing well. So what I'm telling you, create a time iji eme meditation. N'ọ bụ n'oge a ka ị ga-eji na-enweta inspiration of what you will be doing. Then kedu ihe bụ your talent? Follow who know road. Follow the person that understand that profession. Ọ bụrụ na ị na-eso mmadụ na social media, some of you are following successful people on social media. When was the last time you supported the person you are following or you make the person to understand what you are good at? Yes, very important. Ọ bụrụ na ị na-follow mmadụ, don't be following only the person, looking for what the person will do for you. When was the last time you tried to maybe share the person post or maybe to take some opportunity the person presented? Sometimes you are waiting for somebody to be dashing you money, but I can tell you, sometimes you can chat the person, tell the person what you are good at, then the opportunity, forget about money, maybe the person will give you contact, maybe will give you opportunity to showcase your talent. Yes, to stop folding hands. Ọ bụrụ na ife odo aka gị, nothing will change, I can tell you without missing words. Then some certain things you must apply. Again, ọ bụrụ na mara the type of people you are following. If you want to be successful, stop following people believe na ntụ ụgba ṅụọ mmanya ndị na-ere ha nwurume. They are not interested in working hard. They are not interested in achieving great things. If you want to go to into transport business, who will you consult for advice? Is it not God Is Good or GEO, those people that are successful in transport business? Why must you go to ordinary kabu kabu man nọ na street ịma na onwere success or achieve? Maka na ọ bụrụ na ọ maara how to be successful like God Is Good or GEO Transport, ọ ya eme apply. So you don't need it. Ihe need was somebody that is successful in the field o choose. So when was the last time? Sometimes ibuwe ego ụzọ. Ihe need go, first of all, if you are good in what you does, approach the person that is share the same vision with you. Let the person know what you are made of. Forget about money. Over time, over the time, the person will be convinced that you are good at this. Believe me, that person might be the destiny helper you are looking for. Again, whatever you are making money, stop following people that squander money. Learn how to do service. Learn how to steal service from whatever you earning. If it's possible, be able to save like 40% of your total earning for the month, so that you will not be every day you go to ụlọ mmanya. There is not nke onye ri ka o bu. Iwere that mindset, you will not be able to save, and you will not be able to save in order to reinvest that money you save to another thing, so that you have multiple streams of income. This message, like I said, is not going to be long, but I will round it up. Tomorrow we continue with the part two. What am I saying? Principle of success: you must learn who is your mentor, who are you following. Learn how to spend when necessary. I learned a lot from His Excellency Mr. Peter. He spent wisely. So I don't know who you are following. You following people that normally waste money. Let me stop here. Join us tomorrow, part two. Let us pray. Ekwem, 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 ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu Oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May you be blessed now and forevermore. Ya gazie. Echefuna, nọmba ihe eji nweta m bụ 0805 7837672 or 08138243871. N'anya na screen, ị ga-afụ numbers ndị a mkpọrọ. Udo dịrị ọnụ.